Akwinu ife daddy I am back kwuru maka generational curse. Do you understand me? Concerning again wa na aghọrị na o nwere no generational curse jigi na akpatara ego, jigi na anụlọ di, jigi not to prosper. Do you understand me? Ana alụlụ gị ọrụ ezinụlọ. Ị na-akwụ pastors ụgwọ, ndị ekperime pulpit bandit, ana abịara gị family deliverance. Na-agwa gị na o nwere ukwu isi kwụ na be unu, na o nwere ọgwụ eni na ọnyanwa ji unu not to prosper. Achọrọ nke watchgoro this video before m wee ganatakwa because anyị na-ekwu ebe a na-agwa yesterday. Do you understand me? Achọrọ nke watch the video first. You watch it, then I say what I want to say. That's why I don't like this slogan. Okay. Because in the book of Ezekiel chapter 18, the word of God has dealt adequately with it and said, no one is going to suffer for the sin of the parents. Cha-cha. Because somebody who is trying to tell you that your family root is evil, he wants to come and cure it before somebody becomes rich. We are not joking. Is the root of Trump's family root. Trump Nice question. White witches and wizards in our back. Okay. Now, go if ebe. Do you understand me? Yes, so there's nothing called ancestral curse. Do you understand me? If I doesn't exist. And I'm also happy that the message of Matthias Ezekwe no de kafara mbaka the hear am. Ndị Igbo si na ọya abụ onye ju nke na ọnwụ udo. Na ọya awa agbalụcha ngene emechi makunu ngene nwụọ. Ịghọta na ife anụ na-agwa gị. Na listen to me. Eso m na ndị ya mpụta ebe a na-eme video. Ana m agwa gị na o nwere ife dị ka ancestral curse. Chụba ụzọ gị. Nwere ife dị ka ancestral curse. M ga na-agwa gị ebe a mata ife a niile ifuru ma native doctor na-akọlụ gị. Ihe ahụ garbage, rubbish. O nwere ife ji gị nna nna gị wee mee nke ọzọ, nna nna gị emere nke ọzọ. O nwere ife dị ka ancestral curse. Ife afọ adịghị exist. Nyati ya nna agwa gị, ọ ndị Igbo gwara gị onye mete obulu, onye zako onye akpọ, ikpopụrụ gị gbaba ụmụ. Na nkịta ya reri chance eze a na-ele ewu. Mpụta ebe a na-akụrụ gị ya ka ekwe. Lapụ ebe a nụ ị na-etinye uche gị na ebe ahụ ị na-etinye uche gị ihe na-destroy gị. Ọ bụrụ ife dị ka ancestral curse. Let me give you some example here. Ndị Belgium metere emete n'obodo a na-akpọ Congo. Ọfụ nwebere ndị Afrịka aka befe ọkpa mee ha akaje niile dị iche iche. Today is a Congo better than Belgium. Hitler bụ onye Germany metele emete. Family Hitler ọ nọrọzi today. Family ya nwụsịana. Ya hụpụta na m ajụ gị. Isi na nna nna gị, especially ndị agha wapụta si na nna nna anyị mere. Ịjụọ ya nna nna ya mmadụ one ka o gburu, ọgbaba ọsọ. Onye ọbụla ịpụ ife today na-agwa gị nna nna anyị. Ihe gwakwa ya nna nna ya, anya kọwara gị papa ya, ịkụzi okwu nna nna anyị, kwuo maka ya own father. Kedu ihe ya descendant, that is that agbụrụ gị afọ, kedu ife fa metere. Ịjụ ụda ajụjụ ahụ tu onye a na-ekwu okwu na nna nna ndị Igbo metara alụ, ọgbaba ọsọ. Oyazi ekweta na papa ya gburu mmadụ, ma na papa ya so na ndị gburu ejima. Apụta na social media na-akọ unverifiable story. And na-adị serious ka anyị believe na nna nna ndị Igbo akpaalụ. Ya mpụta ebe a na m ajụ unu. Nna nna ga-ama ife woman slaughter. Nna nna ga-ama ife mass murder. Nna nna gị ọma ife genocide. Ihe a niile bụ asụsụ ndị ọcha.
nna gị obodo n'one ka fa bagoro je conquer, impose all their will and their tradition and culture and their language upon those people, occupy their land, jụ na fire lana, and ekwushi ike egbu ofe egbu n'elu. Nna gị atịrị that kind of crime. Jefuru ife, go and read about Hiroshima ndị America mere na Japan. Ije gụọ history of ndị be Riza. Today mụ na Ghana bụ na struggle inweta visa of UK, England, upon all the atrocities and the manslaughter and genocide committing the whole world. Today na-apụta na believe one pulpit bandit na ihe nna gị ka m kọwakwara gị another thing ị ga-emepe gị ntị. Go and read about trading. Learn about technical analysis. Do you understand me? Then you buy into stock. Go and buy Zenith stock. Kife nna gị metere tipia Zenith ka mfụ. Go and buy Dangote stock share. Ka ife nna gị metere tipia Dangote, let me see. Go and buy a share maọbụ stock ndị Tesla, Amazon, iPhone. Then ka ihe ha nna gị metere na-eso gị tipia economy ha, let me see. Then somebody pụta ebe a n'ụwa na-agba gị ife nna gị metere na-esogharị. Who told you that? Go and invest in na S&P 500. Ka ife afọ nna gị metere tipia ndị S&P 500. Need deceive gị na manipulate gị. Mpụta na-akọwara gị na-asị gị that na onwere ife gbasara spirituality na ego. Ị na-akọ bullshit, na-akọ ọtọnọ. Na-agba gị na ka esi akpata ego with state of mind. Whenever you start providing goods and services, and on a brain gị na mind gị ka ọ dị. Onwere ife gbasara nna gị. Ife nna gị metere dịrị onwe ya ebe afọ. Onye za ka onye kpoo. Ịkọzi na ụda akụkọ afọ ị na-akọ bụ ife na-epush go backward. Fear ndị a na-atinye n'ime gị bụ ife na-destroy gị. Wake up, stand on your feet. Nwere ni spirit nwere ike ịkpa anyị gị as far as need healthy. Spirit no dey kpai anybody. Always go to hospital. Stay away from superstition. Ụjọ afọ a na-akụnye gị n'ime bụ ife na-destroy your progress. Because you will never have peace. Do you understand me? Tony Elumelu no. Which are shares all over the place. My brigade fa. The mother put on somewhere na agage which webo na kedu ife nna gị mere. Kedu ife dị ife nna gị committee. Bono nyanwa mere gị not to have financial freedom today. Na kogari bullshit. Look at the BTC now. It's over $100,000 per one. Then you are telling somebody that if you invest in BTC, market cap ya trillions of dollars. Then if nna gị metere abiati piat BTC, are you kidding me? Don't you think you are reason? You can't believe all these pulpit bandits. I'm happy now sim back and on where put that. Because of our behavior that generational liberation, family deliverance happen up taketa na ekwu today. Because a lot of us be wise.